omenala nakwa njirimara dịgasị iche iche bụ nke ọ ga-abụ ọ bụrụ na obodo ọbụla chekwebe nke ọma na ọ ga-abụ akwa akwụrụ ma bụrụ ihe a ga-eji wee na-amata obodo dị etu a. Nke a bụkwazi nke egosipụtara n'ozuzu oke n'ọdịnsa dịka ndị Ajalli n'okpuru ọchịchị ime obodo Orumba North na Anambra steeti merubere emume Ikeji ha nke afọ a nke ha merubere n'ozuzu oke n'ikem ya bụ mmemme bụ nke ha na-eme kwa afọ ọbụla bụ mmemme ha ji wee na-anabata akọmọrụ ugbo n'ime afọ ọbụla wee na-arịọzi Chineke ka o mee ka ihe dum ha na-aga itinye n'ala mere ha nke ọma. Ka Amaka Chibụzọ Okoye kọchapụrụ gị akụkọ a. Ya bụ mmemme nke kpụrụ ọkụ n'ọnụ mgbe eze ọdịnala Ajalli bụ Igwe Ọgọstin Nwangu zọbatara ụkwụ dike na ebe agbakọrọ iji wee mee ya bụ mmemme, ebe ndị eze ọdịnala ndị ọzọ nọ na Orumba North na South bụkwa ndị sonyere ya wee bata. Mgbe ọ na-emerubezi mmemme iwe ọjị ka ọ yọrọ ndị ichie na ndị ọdịnala niile nọ na ya bụ obodo Ajalli ka ha bikodo dodo gozie ana Ajalli ka ha wee kọọ ọrụ ma kọpụta ihe ebe ọ dị nyafụnyafụ. Igwe Nwangu gara n'iru ma sịkwazịa na obodo ọbụla nke na-agaghị enyenwu onwe ya nri bụ obodo nọ na nsogbu, ma sịkwazịa na nri bụ otu ihe sekpụ ntị na ndụ mmadụ. Ọ ma kọwaa na obodo Ajalli bụ obodo nwere nnukwu anị eji akọpụta ihe n'ugbo, ma yọzie ha ka ha gaa n'iru konye akụmakụ dị iche iche ka ha wee zụọ obodo ha Anambra steeti na Nigeria gbaa gburugburu. O wee na-akọwakwa na ndị eze ọdịnala na Anambra steeti agago n'iru ịhụ na ha na-akwalite omenala Igbo ka ndị ntorobịa wee ṅomiri ụzọ nke bụ ezigbo ụzọ iji wee merube omenala na ịmakwa ihe dị na omenala na ntọala ha. Otu onye ọzọ kwukwere okwu eji okwu ya agba izu na ya bụ obodo bụ Maazị Ikenna Oti kọwara n'oge ha ji emerube mmemme Ikeji bụ mgbe eze ọdịnala ha ma gọzie ihe akụkụ niile ha ga-eji wee baa n'ubi, maka na obodo ha bụ obodo eji ọrụ ugbo wee mara. Ọ kpọzie ya bụ ndị obodo ka ha bikodo dodo nya ntị wee nyere ihe niile a na-ekwu site na eze ọdịnala ha, ma bụrụkwa ndị nke na-asọpụrụ mmadụ ma bụrụkwa ndị nke na-emerite nwanne. N'otu aka ahụ ka onyeisi ndị ụmụ nwanyị n'obodo Ajalli bụ Oliakụ Joy Oti kpọrọ ụmụ nwanyị oku ka ha bịa makụọ ya bụ mmemme ọdịnala ha nke eji anata ngọzi dị iche iche n'aka eze obodo ha, ma sịkwazịa na ha na-eji oge ahụ abịa n'igwe iji wee hụ na ha sonyere na mmemme ebe ụmụ nwanyị ndị ọzọ niile ga-abụkwazi ndị ga-alaghachi na be ha dị iche iche ma kụziere ụmụ ha ndị ahụ ha kwesịrị ịma banyere omenala ndị Ajalli, gbakwa ha ka ha soro na-eme mmemme mgbe akpọrọ oku ka eme ya, n'ihi na ha ncha bụ ụzọ eji akwalite ezigbo obimndụ. Mgbe na-otinyekwa ọnụ ka onye isi ntorobịa ndị ya bụ obodo bụ Maazị Chijioke Unaka kpọrọ ụmụ nkorobịa oku ka ha pụọ kpamkpam n'ihe ndị ahụ na-ebute nsogbu ma gaa n'iru makụọ ịkọ ọrụ ugbo, n'ihi na ọ na-enyezi ego ma na-etinye nri na okpuru tebụl ha. Abụ m Amaka Chibụzọ Okoye maka akụkọ ụwa ABS.